thing. What will you hear? You both one? Yeah. Ogene be ya. Tete ko na nwata kere nne azuru no so ko ja gbawo uzo. No ku ko ja gbawo uzo. Ogwa to olo omalo. Atolo ofe ko fe isi na ofe. We na aratu na nkwu, we na aratu na ukwa. Mwezi ka njọ. Kedu a na-agwọrọ ngwongwo a niile? Ngwa mmadụ ka a na-agwọrọ ọma. Awe wee tata na-ekene Chineke maka ịtụkwasị Mrs. Chidi Roseline Ehiahuruike ịtụkwasịrị ya ofu afọ n'afọ nke ọ dị ụkọ na mba nwanyị Ogene be ya Ogene be ya ọkwa na amị ite ụbọ maka isi ana Imo steeti isi ana nnukwu nwanyị awe na-asị gị gaa n'iru ebe ọ bụ na ụzọ na-adịlọ itinye isi ụzọ adị onye gwa gị ajọ okwu ma enwere ihe imere ya Ogbunigwe ji egbe alụ gị ọgụ onwere nke ajọ a na-eme n'azụ gị mgbe ị na-anọrọ onye ikpe mbesi ji ekpere ya bụ ikpe wee na-asị gị happy birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday. More blessings to go. Many more Nwanyibekee,
makagi we wete ga sise one mu wati makagi we mama sise manama we mu wati makagi we wete leta sise one mu wati makagi we wete iya sise nene ona ugo ijelo ona ugo ijelo
Happy birthday, Mrs. Roseline Ehiahuruike. Nnukwu nwaanyị ya gazie. Lọlọ birikwe.